a very vital information, very important information. Share my video, share my video, share my video, share my video. I want to talk about concerning Minnesota and Ngor-Okpala. I want to talk about Minnesota today. Onye senior na hamiri. Onye senior na hamiri. I want to talk about the Onye Frefu. Onye Okpontu village. Also, I want Okpontu village. I want to talk about the Mmiri. As I'm talking to you now, Mmiri na-ezo na Nnewi. Ba Mmiri na-ezo na Imo State. Onezo na Nnewi. Akpọ m Enugu State. Mmiri na-ezo na Enugu State. Asị ka njụ onye Okpontu wu Chibeze. Chibeze Okpontu village. Asị ka njụ ọgụ. Mmiri anyị si na ịghara na Ngor-Okpala ebe na-eme program. Onye hakwa nke na-ezo na Nnewi. Onye hakwa mmiri na-ezo na Enugu State. Even self Lagos now, where they change go, mmiri na choose Lagos. So Chibeze ọgụ ghara mmiri zoro na Enugu State. As in mgbe ahụ mmiri na-ezo na Imo State. Ọgụ hakwa mmiri zoro na Anambra State mgbe ahụ mmiri na-ezo na Imo State. That is my humble question. I'm asking question. If you come here and ask me unnecessary question, I will block you. If you ask me unnecessary question if you don't ask me question according to this program, I will block you. Chime, I'm talking to you. If you ask me another question, I will block you. So I am asking upon Chibeze village. Mmiri anyị si na ịghara. Mmiri anyị si na ịghara n'Imo State nke sokwa na Anambra State onye ghara nke ahụ. Mmiri anyị si na n'ọgụ mere na-ezo n'Imo State nke na-ezo na Anambra at the same time onye mere nke ahụ. Nke zo n'Enugu at the same time onye mere nke ahụ. Onye mere mmiri ka o zo Anambra State mgbe ọ na-ezo n'Imo State. Chibeze Okpontu. Chibeze Okpontu. Taa gara m Jpac okwu anyị ọnụ. Maka ndị otu ha. Jpac okwu anyị ọnụ mmiri zoro na Anambra State mgbe ọ na-ezo n'Imo State. Jụọrọ m Chibeze Okpontu, your colleague, Okpontu village. Onye mere mmiri zoro onye mere nke zoro na Anambra State, onye mere nke zoro na Enugu State. Onye mere mmiri zoro na Anambra State maka mgbe mmiri na-ezo n'Imo State mmiri na-ezo na Anambra at the same time ọ na-ezo n'Enugu at the same time onye gbozuru ọgwụ nke ahụ o ji zoo na Anambra State even Lagos na mmiri na-ezo. Chibeze Okpontu village. Chibeze Okpontu village. I am asking you simple question. Chibeze Okpontu village. Ajụrụ m gị mmiri ahụ mere ozo n'Imo State onye mere nke zo na Anambra State at the same time onye mere nke zo na Enugu State at the same time onye mere nke zo na Lagos at the same time. So na nke Imo ka ime ọwọgụ mere nke Anambra ọwọgụ mere nke Enugu nke Lagos ọwọgụ mere ya. Kama ị ga-ayọ evangelist Ebuka Obi ka a chọrọ gị ọkada ịgbawa na enwe ha aka ọrụ ka a chọrọ gị ọkada ka ịgbawa hyperchase maka na enwe ha aka ọrụ. Chibeze kama ị ga-eji nwa zuo ya ohi ụka
anyị biko si chọọrọ ọkada ka ị gbaba. Yes, mmiri na-ezoro na Nnewi right now. Ịghọtago? Kama ị ga-asị si chọọrọ ọkada. Anabasis na mmiri zokwe na Aba. Oge anabasis even Liberia na mmiri na-ezo. Biko steeti ọbụla ị nọ ọ na mmiri na-ezo ebe ahụ. Biko gwa m steeti ọbụla ị nọ there. Steeti ọbụla ị nọ ọ bụla mmiri zoro there. Can you tell me steeti ọbụla ị nọ mmiri zoro? Steeti ọbụla ị nọ mmiri zoro dere na comment section here. Achọrọ m ịma ndị mere ka mmiri zoro. Achọrọ m ịma Chibueze Okpontu village mere mmiri zoro there. Okay, if as the Port na mmiri na-ezo, Akwa Ibom mmiri zoro. Chibueze Okpontu village bịa gba ya onye mere ka mmiri zoro na Port Harcourt, zoo na Akwa Ibom, zoo na Lagos, zoo na Enugu, zoo na Anambra, zoo na Liberia, zoo na Asaba. Asaba zoo na Asaba. Chibueze Okpontu village bịa gba ya ka onye mere mmiri zoro na Asaba. Chibueze Okpontu village and co. Bịa gwa na ya onye kọsụ mmiri zoro na Asaba. Port Harcourt asa mmiri too much Port Harcourt. Tag ya Jpac okwu anya ọrụ wee bele face onye dị ime 9 months amụ. Jpac dị ime fibroid juru n'ime afọ. Tag ya Jpac fibroid juru n'ime afọ. Na news reach to him. Then my brother kwuru ndị na ha mmiri ụmụ ka eji mmiri. Tag ya this young man fibroid juru n'ime afọ. Jpac okwu anya ọnụ fibroid patient bịa here. Jpac fibroid patient buru afọ ga abịa here. Come and tell us. Nyaka gbasa ozi a fibroid patient Jpac. Okay, mmiri zokwu na Brazil. Oh, mmiri zokwu na Osun State. Chibueze Okpontu village. Chibueze Okpontu village ị na-agwụkwọ ncha. Chibueze ka anyị ga-eso. Ọ na-aha mmiri ụwa niile Chibueze ka anyị ga-eso. Chibueze Okpontu Chibueze ka anyị ga-eso. Ọ na-ejeje ma ọ na Chibueze ka anyị na-eso. Chibueze Okpontu Chibueze ka anyị ga-eso. Ọ na-aha mmiri n'ụwa niile Chibueze ka anyị ga-eso. Okpontu Chibueze ka anyị ga-eso. Ma ọ na-aha mmiri n'ụwa niile Chibueze ka anyị ga-eso. Ọ na-aha mmiri n'ụwa niile. My Cyprus mmiri zokwu die. Chibueze na-aha mmiri n'ụwa niile. Chibueze na-aha mmiri n'ụwa niile. Oke ga-asụ na mmiri ezoro ụmụ ojii. Chibueze hara mmiri niile ahụ. Chibueze hara mmiri zo na Anambra. Chibueze hara mmiri zo na Enugu. Nya hara nke zo na Asaba. Nya hara nke zo na Lagos. Nya hara nke zo na Liberia. Nya hara nke zo na Aba. Nya hara nke zo na Port Harcourt. Nya hara nke zo na hey Chibueze karịsịa. Chibueze karịsịa. Ọha mmiri 1 of Ngor-Okpala. Ifere ada emeghị. Ibe gị na-aza aka na-enye ọkụ in Japan. Aka nyere ndị obodo ọkụ, nyere ndị village unu ọkụ in America. Young boys ibe gị na-aza aka tiri solar in China. Aka gbapụ borehole in Germany. Gị wawụzi aka na-aha mmiri na-awa n'ime ọfịa in Ngor-Okpala ebe wetara development. Gụọ aka na-aha mmiri na-awa n'ime ọfịa. Na ama m na ụlọ nna gị lụtara toilet adịghị na ya.
No ni mo fiki na anyụ nsị. Aka na ha mmiri ni ana na ba ni mo ofia wa ni mo ofia. One Ngor-Okpala. Common one room. Go Chibeze. Ijibo mmiri na harụta nwa. No ka ụlọ nna gị. N'ụlọ nna gị ka ị ka bi without toilet. Toilet adịghị n'ụlọ nna gị lụta. Na ọnwụ n'ime ọfịa ka ị na-eji anyụ nsị. Ị na-aha mmiri. Ị na-aha mmiri. Even borehole adọbe nna gị na Ngor-Okpala. Iwe gị ha mmiri. Azi ịpụta ya. Mmiri na-eji stọp nwanne mmiri eju maka nwa borehole. Ịgwazi ịpụta ụta ịha mmiri. Mmiri ezoro onye ọna bụ chichata nke ya. Ọgbụgba ịha ọzọ. Ndị mmiri gwụ na village Igbo si na-aha mmiri. Mmiri gwụ na tankị ndị mmadụ ịha mmiri. Mmiri agbajọ tankị ha. Ọgbụgba ịha mmiri. Mmiri agbajọ tankị ha. Ịha nwụọ mmiri unu ya aṅụ. Ịha nwụọ mmiri unu ya aṅụ. N'enu nkuru na ịha mmiri. N'enu nkuru. N'enkuru. Ọha mmiri. Chibeze ka anyị ga-eso. Ọ na-aha mmiri n'ụwa niile. Chibeze ka anyị ga-eso. Chibeze ka anyị ga-eso. Ọ na-aha mmiri n'ụwa niile. Chibeze ka anyị ga-eso. Baby, come and dance for me. Come, come and dance. Dance. Chibeze, wait. So people, come on, baby, where unu ya boye go sandia. Unu ya boye go. Come on, oya. Chibeze, dance. Chibeze kai dance da. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai dance. Chibeze dance. Clap. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai geso. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Dance. Shake up. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai geso. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai geso. Dance. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai geso. Dance. Chibeze kai geso. Ona hammiri no wa niile. Chibeze kai geso. I'm gonna sit down. Chibeze ndakpantu. Oh, Chibeze. Ị na-aha mmiri. Mmiri chukwu ọnụ. See, my daughter have done so. You appreciate her. You people should appreciate her by dancing for you people. You appreciate her very well. Mommy, come, let's sing this song. Come. Oh yeah. Chibeze is a madman. Iya, oh yeah. Chibeze is a madman. Iya, oh. Chibeze is a madman. Iya, oh. Chibeze is a madman. Iya, clap. Chibeze is a madman. Iya, oh. He's a madman, yeah? Go and sit down.
ị na-aha mmiri ọha mmiri kpọrọ m uwe ebele fesi ka m blọkụ ozu nwa na ozu ebe a ọsụnọwụ excelenti abụkwu ego excelenti ọnwụ bụkwu ego na kọntrị ọwụna ịrụ ọnwụ gbuo obodo ya si ma chek na lailon blọta gị n'ozu am blọkụ ọhụ onye iberibe kpọrọ m fibroid patient a si abịa here ya bele face dewe imi ka imi uwe ezu oke I'm going to stop here. Before I stop, try and get your own CCTV camera by next week. Try and buy your CCTV camera by next week. Clifford Obi, appreciate my daughter Ndigbo Balloon. Yes, all is well. Clifford Obi, ezigbote mmadụ. Over 100,000 he said, yeah. Try and buy your CCTV camera and your street light. By next week. We are about increasing the money. Colin Smith, after the program on Sunday, can you deliver your message? Try and buy your CCTV camera. Try and buy your CCTV camera, 3i, 2i, and your street light solar. By next week, okay, Tinyego. Then this week, many people go. Many people snack a go. But then the information out by next week, you're gonna add money. Although I'm going to cut this plan video and do video for it special. Thank you. God bless you.